Olee ebe ọ na-eji asụ ya? Kedu ebe ọ na-eji asụ ya? Ọ bụkwa n'ofu n'ala Igbo. Igbo dị n'otu, Igbo nwere obiọma, Igbo na-ahụ onwe ha n'anya. Igbo na-ahụ onwe ha n'anya. Eji m ekwu ekwusi ike so ụwa n'ụwa dị n'ala agalagakwa m egbu ndị Igbo, agalagakwa m si n'ala Igbo afọda. O nwekwana ihe i mere eme ya ya Igbo gị nọ na-eme ọgọ life. Na ọmata anyị ukwu na ihe niile ndị Naịjirịa jiri nọgide onwe ha ka na-ekwukwe emekwuru ego oke. After all, Naịjirịa enwere ha ego. Naịjirịa nwe ego, ha nwere ha wụ akwụkwọ a na-eji achị otele. Ha nwere akwụkwọ a na-eji achị otele. Ndị nwere ego fụra Naịjirịa nwe. That is why eji were ihe efe na adị uru ọbụla. Unu wetu anya okwu adị uru ọla bara unu.